Ifeọma ya emere anyị, ifeọma ya emere ezinụlọ anyị. Ama m ka ha ya esi mee ya, mana ife mma bụ na ha ya eme ya. People that always share my video, people that always share my video, asị m na ọ ya adịla unu na mma. People that always share my video, asị m na ọ ya adịla unu na mma. Week a ya abụ remarkable week wee nye na ndụ unu. Remarkable week, week of ifeọma, week of money, week of favor. People that always share my video, people that always share my video, asị na ifeọma ya emere gị. Ihe so na ndị ya testify, ihe so na ndị ya testify ifeọma na page a, ihe so na ndị ya testify ifeọma na page a. Afụrụ nke ifeọma na-emere gị, afụrụ nke ifeọma na-emere gị. Gị nwa bụ onye na-eshare video m, afụrụ nke ifeọma na-emere gị, afụrụ nke ifeọma O na-emere nwere gị. ndị na-ele anya gị ebe a. Asị m chi m ya bịaba, asị m mmụọ m na ha so ya bịaba. Anyị ji akwa were eze mmụọ niile anyị na ha so iwe. Anyị na-eze mmụọ niile ha so iwe. Chi m, ana m eze gị iwe. Mmiri m, ana m eze gị iwe. Otu ọbụla anyị si wee mee wee mejọọ, kwuo wee kwuchọọ, anyị si unu gbaghara, anyị si unu gbaghara, anyị si unu gbaghara, gbaghara na ihe niile anyị mere, okwu ọjọọ niile anyị kwuru, ije ọma niile anyị Olu mere, ya na anyị si ọgbake unu egbe gbaghara. eluigwe o. Gwa gị chiri eze chi Nwa anwụ niile nọ anwụ. n'obi m, ejikwa akwa wee zee unu iwe. Akpata oyi na-achọ. Ejikwa m agadi ofu m ego iwa wee na-ekpe ekpere. Oke mmụọ. A sị m na ego agaghị akọ anyị. Kwa ya. Ifeanyị eji wee mee ọkanga agaghị akọ anyị. Ifeanyị eji wee mee oyibo agaghị akọ Nwa anyị. Maria bịaruo. Ọ bụ nwoke, ọ bụ nwaanyị, this week ego agaghị akọ gị. Ifuru ego, ego agaghị akọ gị, ego agaghị akọ gị. Obodo ọbụla ị nọ, ihe receive ego. Obodo ọbụla ị nọ, ifeọma ya emere gị. Ogologo ndụ n'isi nne na nna anyị. O nwere mmụọ na-eri mmụọ. Ogologo ndụ n'isi nne na nna anyị. Ifeọma ya emere anyị. O nwere ezigbo uche fọlọ ma bụ ite ego. Asị m na ifeọma ya emere ụlọ. Asị m na ego ya abịala ụlọ. Asị m na akụ ya abịala ụlọ. Amaghị m ka a ya esi mee this week, mana ifeọma bụ na ifeọma ya eme week a. Ifeọma ya eme week a. Izu ụka ifeọma ya eme. Izu ụka ifeọma ya eme. Izu ụka ifeọma ya eme. Ifeọma niile eche idobere anyị n'izu ụka a, ọ ya apụtala anyị ife. New contract, ndị na-arụ ọrụ aka, new contract, new contract. Asị na enye gị new contract, new contract n'ife ọbụla bụ Ọkwa ife gị ị mere na-eme. ihe asịsị mere. Nwoke ya efefọ gị, nwaanyị ya efefọ gị. Na-echebe asịsị. Ọ bụrụ na ị na-enweta favor this week, ya bụ week of favor. Na-ekwu okwu asịsị ekwula This okwu. week ya bụ week of favor. Nwoke ya efefọ gị, nwaanyị ya efefọ gị. Odogwu akata ka mmụọ. Nwoke ya efefọ gị, nwaanyị ya efefọ gị. Onye ukwu ya efefọ gị, onye nta ya efefọ gị. Onye sụrụ asụsụ ọnwụ. Asị na ya efefọ gị. Ya sụrụ. Anyị efefọ gị, anyị efefọ gị. N'obodo ọbụla ị nọ, favor ya eru gị aka. Obodo ọbụla ị nọ, favor ya eru gị aka, favor ya eru gị aka, favor ya eru gị aka. Ịbụ nwa agbọghọ irugo 30 something years, late 20, ịrụbeghị di, asị m na ya ahụ di. Connect yourself for this prayer. Ọ bụrụ na nwanne gị anụbeghị di, send ya request ka ọ gbagote. Ya nekwa di, ya nekwa di, ya nekwa di. Gaa n'iru. Ọ Chọrọ. bụrụ na o nwere ụmụnne gị n'obodo oyibo, o nweghị ife ha na-eme na-aga aga, ngwa sendịara ha, share ha video a ka ha gbagote. Oge erugo, oge eji emepe ụzọ erugo, oge eji enye gị erugo, oge eji eweta ego erugo. Mmụọ na-eri mmụọ. Oge eji eweta ego O erugo. nwere mmụọ na-eri Oge eji mmụọ. eweta ego erugo. Ngwa, nekwa akwa.